Her Highness Rita Ifeyinwa Nwafor. Ojiefi Ezenwanyi Mmirienweilo na Ezenwanyi Odinana Igbo in South East. Ajụjụ m ji ebe tata amaka sala Ogbanje. Kana onye na-emebi ife na-etinyekwu ihe mgbagwoju anya n'ebe mmadụ nọ n'ezinụlọ dị iche iche. Ogbanje ngozi na amara nke otere n'aka Chukwu. Ogbanje amaka. Abana ndị oyibo ha kpọrọ ya na Ogbanje bụ kọl. Anya bụ kọl a na-eme ọ ga-emebe dibịa. Ụfọdụ asị na ha bụ prophetess, ụfọdụ asị na ha bụ prophet, ụfọdụ asị na ha bụ pastọ. Ọ maka Ogbanje. Ogbanje na-abụ so. Ụfọdụ ifu mmadụ onye a na-eme omenala asị nwa Ogbanje na abụ na-eme onye dị otu a. Ọ nya bụ kọl na-ebugharị ya maka na ọ na-ebugharị mmadụ dịka mmanya si ebugharị mmadụ na alụ. Nnọọ onye onyonyo na ajụjụ gị. O nwere usoro esi ama ndị bụ Ogbanje. Ogbanje nke mbụ, Ogbanje nwere nke ya bụ ine onye anya n'ihu. Ọ dịka o nwere saịn n'egedege iru ya. Nke ịbụwa, ine anya bụ Ogbanje anya na mkpụrụ anya, ọmadụ emesighị anya ike n'ihu. Ọ ga-abụ mmadụ na-eme ifele. Nke ịtọ, ọmụmụ ihe. O nwere ike ọ dị n'obele nwa teta ụla, ọ sị gị mama ma papa ya fere ihe dị otu na nlọ. Na-ezighị ozi dị otu na nlọ ịma na Ogbanje kọrọ. Ọ na-akọlụ gị ife mile enyi, ife nwa ọgbọ okenye na-enwere ike ịkọwata m ma ọ bụ ilu gị ọkọlụ ya. Usoro dị otu esi ya ama Ogbanje. Ogbanje na-enwe ife arịba ama. O nwere ndị a ga-abịa ejere egwu ọ bụla ebe ọkụ ahụ anyụọ. O nwere ndị a ga-abịa abịa n'emu ihe ndị ebe na-akpọ python bụ eke si na mmiri abịa. Mana nke a na-emekarị ịfụ eke ịma na onye abụọ Ogbanje ndị mmiri kana Ogbanje dị ịbụọ. Nke ọbụla amụrụ nwa amụrụ omenyụọ ọkụ ma ama Ogbanje nwaanyị Ogbanje ukwu ụdara. Ogbanje na-aba aja enwe ndị si na mmiri na ndị si n'elu anyị. And Ogbanje na-aba omume fa na ejiji fa ihe ha na-eri mazi iche iche. Ogbanje n'olu oyibo a na-aghọta ka goddess of the sea, mmụọ na mmiri. Dịka nkọwa na mbụ, Ogbanje bụ ụzọ na-abụ nwere nke bụ ime ala. N'imechi okwu, Ogbanje abụrụ ife ọjọọ. Ogbanje bụ ezigbo ife. A mara Chukwu nyere mmadụ ka ọ bụ. Mana ejezie na nkọwa ndị ụka, nọọ ndị ụka na-aghọta ya n'ụdị nọọ ndị ya eje ọkụ mmụọ mana ha na-efe arụsị. Na nkọwa ndị ụka ha na-aghọta ya nọọ mmụọ ozi. Ya bụ mama ịghọta bụ mmụọ ozi atụtụrụ n'eluigwe. Ọ nazie na mmiri jee biri. Chefuo na mmiri bụ ya bụ ndụ mmadụ, bụrụ ndụ anụmanụ, bụrụ ndụ osisi bụ n'ọhịa, bụrụ ndụ ihe ọbụla a na-eme n'ụwa mmiri adịkwa na ya ma ndị ndụ. Onye ọbụla ịfụrụ akpọ na Ogbanje mmiri bụ eze n'elu ụwa ka ọ bụ. Ọfa ji ife niile ka nọọ mmiri bụ ihe kachasị ike n'elu ụwa. Ogbanje mmiri abụrụ ọya, ya bụrụ njọ, ya bụrụ ife ọjọọ, ezigbo ife. Ajụjụ ahụ agbakọkwa, mana gịnị kpatara ndị mmadụ ji agbara Ogbanje ọsọ asị na onye bụ Ogbanje a na-agbara ọsọ? Na-ala ajụjụ ịjụrụ, o si na nkọwa ka esi kọwara onye. Maka ụka dibịa gbaa afa ọ kọwara ya ọfụma, onye ọ gwara ya aghọtafi ya. Mana ịkọwara mmadụ na Ogbanje abụrụ ajọ ife, kọwara ya ife iji kwuo na Ogbanje abụrụ ajọ ife ọghọta ya. N'ime atụ ka m were onwe m wee maa atụ. Na akụkọ nne m kọrọ m mgbe a mụrụ m, ọ bụ na mgbe ya na di ya nwere ife ọbụla ha ma n'ụlọ. Ime merụ ego olu n'oge ite naanị ya ga-amụ nwa. Eke abịa. Ya dafuo eke anyị akpụ ya na amụkwa anụ nwa na agụụ ya adị ya. Eke ekwue n'isi pụba. Ime na-eme ya akwụsị. Ya mebere wee gbuo m 11 months.
amụọmụ mbosi oyi ka ọ kwụrụ elekere ịsatọ ana eke ahụ bịara ya na-abụ ọsị ya mba n'oligo mgbe nwa a ga-apụrụ ya bụrụ ọkpanya bụ ya si bịa ga-eri ejeele onye nwunye di ya ejeele ihe ya n'oru nwa m amaghị esi ndị mmadụ na-eleba ma na nwa m nọ n'ezie na onye abụọ Ogbanje na-eje bịarụzi ozi n'isi ya ọsị ya ka a mụsị mụ na okwu izizi m kwuru na m kpọrọ ya mama ọza m ọsị m nsị na a ga-emecha chenji ego gbanwee ego anyị na-eri ọ dịzie na mkpụrụ igwe nke gosi na-emecha gbanwee 1 naira ahụ dị na mkpụrụ igwe ọnya bụ ihe eji agbakọ Ogbanje Ogbanje na-enwe ihe ndị Igbo na-akpọ foresight ọ dị na nrọ kwudosi gị na ihe dị otu a ga-eme ihe dị otu a ihe ahụ ga-eme awa n'oge ahụ o jiri ekwu ya ọnya bụ Ogbanje ọ bụrụ ezi ajọ ife kama na ka esi wee kọwala onye ka o si wee dị ụmụ ndị amaghọ na-eji eketa anụmanụ ji eme ede ọkpọtọ na-esigide ya ọcha eri ya otu esi eri ji ụfọdụ igwe ya na-eri ede eri sị na ọ ga-agbake ya na akpịrị mana ime kọwalị ya na-agwa esi n'ihe n'ụtụtụ Satọde esigide ya pụta tupu mbọsị ụka nyanwụ odeedi ya ahụ ọ na-achapụ ọcha ọchabazie mmemme enwee ike iri ya witi akwụkwọ nri kịta ahụ na ịkọbagoro ya ọmati ya ọ bụrụ ndị oyibo si na onwe ike oluo ọcha mee eksperimenti n'ọrụ ndị oyibo ọcha eke uwe ihe ahụ ịkụ anya ma a mụrụ eziokwu ọ na nkọwa ka ndị mmadụ si ebife ndị mmadụ ụzọ gbasara Ogbanje adịghị ajụ daalụ Ogbanje na dịka esi wee kọwa ya mbụ achịkọrọ m mmụọ na-aba na ha na-ama na-alụkọ ọrụ ọnọdụ ka oke na nwunye onye nwere ụka ọrụ Ogbanje ya eji ya n'ụka mana o si ka esi wee direct anya ma ọ kụzieri ya nke mbụ na enwe aka ọrụ Ogbanje ga-abụ ihe ndị Igbo na-akpọ iyi ụwa ọ ihe onye apụtara n'iyi ụwa ya ga-abụ ya ma ọ ga-eme ya n'ụka ma ọ ga-eme ya n'ọdịnala Ogbanje ndị ụka bụ na ibe iyi a na-akpọrọ iyi ụwa iyi onye nọ n'ụwa onye nọsịrị ụwa wee nọ ọbọ mmiri na ana ma ọ na mmiri ịkpọpụta ya bụrụ onye ga-eme ya n'ụka akwụkwọ ọcha ga-adị ya nke ndị Igbo kpọrọ Baịbụl o mebie n'ụka ma mmụọ nsogbu mana ibe oyi uwe onye na-eme na Ogbanje ụka ma anya ọ bụ na afụrụ akwụkwọ ọcha na-afụrụ ọfọ ma ọ bụ ego adịrị ma ọ bụ okike ịma ndụ nwere ihe mere gị n'ụka ka ọ gaa ahịa mmadụ ibe ga na-eme ya onwe ndị mmadụ tata echi ọma nwazime mba ihe dị n'ime ya mana aka onye Ogbanje ụka tinyere ya akwụkwọ ọcha ndị Igbo kpọrọ Baịbụl o mebie ya onye amasị na onye adịrị amụsị na ọ na-abụ onye na ọ na-aga ofe ekpere nwa ha na-achọ nwa amụọ nwa o mejọ onye isi aga ọfụ ụzọ ịmara na Ogbanje ụka ka ọ bịara ya na mbido ụwa ya ya na Ogbanje a na-eme ya n'ụka na-eme n'ọdịnala na-emekwa ya n'aka mmadụ na-azụ azụ iyi ụwa bụ iyi aṅụrụ aṅụ ka m nwere onwe m wee maa atụ nne m talụ ochie m nwa obere anyasị ya nọrọ n'ụwa o wee ṅụọ iyi na nwa ya ga-abịara ụwa na ọ ga-abụ ezigbo onye eze na ọ ga-abụ ọkọba ma n'ego ma n'ọmụmụ na ọ ga-eme ọdịnala zọọ ndị mmadụ nyanya iyi ahụ ọ mụtara bịa onye bụ iyi ụwa ejezie ebe ahụ o dobere ya bụ iyi ọ bụrụ nke a na-amaghị ebe o dobere ya dibịa agbaba afa gbata ebe ọ dị ma ọ dị na mmiri ma ọ dị n'okwu ụdara ma ọ dị na alụsị akpọta ya ihe ọ bụla afụrụ n'ime ya bụ ya bụ iyi ụwa na ụfọdụ a na-akpọta ya dịka nsi wee kwu akwụkwọ ọcha kpọta ya akwa ọcha kpọta ya ego agụgụ kpọta ya mkpụrụ iyi ma ọ bụ ego igwe kpọta ya okike ma ọ bụ ọfọ akpọtazi anya ewere nta n'ụlọ abịa tinye n'ime ite ma ọ bụ n'ime ọkpụkpụ egbuori ya nnekwu anụ olibe ife onye a bụ ụdị izizi a na-eti nwatakịrị agwụ ma Ogbanje dị na o wee wara ya ụzọ ka m bịa n'okwu ndụmọdụ ka na eze na-ege anyị ntị anyị nche bụ ndị Igbo ma ọdịnala Igbo ka anyị ga na-eme ọdịnala Igbo ga-adịrịrị onye mụtara Ogbanje ya biko emesinye ike
ma ọfụta ya sị na Ogbanje wee ajọ ife ma ọ na Ogbanje ga-edibịa n'ọkụ mmụọ ma ọ na Ogbanje nọ na-efe arụsị. Mba, o nwere egwu anyị bụ ụmụ nwaanyị na-agụ na nne mụrụ Ogbanje nwere ezigbo nwa mana Ogbanje na-ebu ego, Ogbanje na-ebu ife akụ akụ, Ogbanje na-ebute ife ọma. O nwere egwu a ga-agụ nke m ga-agụrụ unu. Nne mụrụ Ogbanje were ego ozuru anya, Ogbanje mara mma. Ịmụta Ogbanje were ego ozuru anya, Ogbanje mara mma. Ịmụta Ogbanje were ego ozuru ya, Ogbanje maka agwa. Ịmụta Ogbanje were ego ozuru anya, Ogbanje mara mma. Ịmụta Ogbanje zusie enyi ike. Ndị niile ị na-atụpụ ministers, gọvanọs, prezidenti, ndị na-asị elekshọn, ha nchapụsị ụmụ Ogbanje. Ogbanje na-abụ dọkịta, Ogbanje na-abụ lọya, Ogbanje na-abụ onye ụkọchukwu. Ọ bụ na ọ gbara nje wee bịa ụwa akụ ma mmenwu ihe ọbụla. Onye ọbụla Chukwu mụrụ n'ụwa bụ Ogbanje. Nke mbụ, onye ọbụla a mụrụ afọ ya bụ James ma John, e nwere afọ eji wee mụ ya. Onye ọ bụrụ mgbosi eke, ọ bụrụ nwoke na ọnwa eke, ọ bụrụ nwaanyị ọ bụrụ mgbe eke, ma ọ bụ onye oke eke, ọ bụrụ nwoke mgbosi afọ ọ bụrụ onwe eke, oke eke, mgbe eke, ọ bụrụ mgbosi nkwọ, akpọrọ ya nwa nkwọ, kpọnya ọkụ nkwọ, kpọnya ngwọ nkwọ, otu ọba ọ dị wee debe gaba. Onye ọbụla nwere otu Ogbanje nke esi wee bịa. O nwere ndị ọ gbara Ogbanje n'ịgụ akwụkwọ, asị na ọ na-agara aga n'ụlọ akwụkwọ n'ọbịa ọ bụrụ na-aga. O nwere ụfọdụ ndị Ogbanje nwere ndị ọ mara n'ọrụ aka, ndị na-arụ mekaniki, asị na anya wetesi ya ọkụ na o lere amụsụ, ọkwa Ogbanje na-eme ihe. Asị na onye na-arụ ụgbọelu, ọkwa ha arụ ụgbọelu aka ọ dị mma, ọkwa Ogbanje na-eme ihe. Asị na onye a bụ onye injinia na-arụ ụlọ, na oge ọbụla ọ rụrụ ala ahụ enwe nsogbu, ọkwa Ogbanje na-eme ihe. Ebido na mkpetu ya ọfụma, akpọ onye akwụ. Ụfọdụ nwere ndị abụghị akpụ ha mebe ma Ogbanje nyewe ha nsogbu. Ọmụmụ ya adị aṅaa, ọmụmụ ya adị ka onye isi mgbaka na-eme, ọkwa akwụ na Ogbanje. Ma amụtara ọnọdụ dị otu a, si etufu na onye ahụ ma ọ jee ka ibe ya ịga. Chidụgara ya na ndị ọkachamara ndị ọdịnala ka ha dozie ya na Ogbanje ya ka ha dị na mma ka udochi ya. Biko Ogbanje na-abụgo ezigbo ife. Ọnya bụ kọọlụ ahụ unu na-akpọ prophetess, prophet na pastọ. Ekele m. Onye na-enwe nsogbu Ogbanje, ife izizi ọ ga-eme bụ na ọ ga-achọba dibịa ya akụ ya eziokwu ma ọ bụ eze nwaanyị ga-akụ ya eziokwu. Anyị eme ihe ndị Igbo na-akpọ ịgba afa. Nke mbụ, agba afa amara onye nọrọ ya bụ nwa ụwa. Onye na-eme ụmụ Ogbanje ya, ọ bụrụ esi na mmiri, amalụ mmiri osi ma ọ bụ mmiri be nne ya ka ọ bụ nke ukwu nne ya ka ọ bụ nke ukwu nna nna ya. Amala ebe osi, awesatụruo ndị mmiri ahụ wee jụọ ha onye dị otu ọma na n'etiti unu, kedu ebe akara ya si? Akara ya ọ bụ izi ozi ọma, akara ya ọ bụ ịgwọ ọya, akara ya ọ bụ iti mkpọrọ na mkpa akwụkwọ setụrụ ndị mmadụ ndị nnapụta ndị eji eji, akara ya ọ bụ ịgba afa. Amala ebe akara ya si, edozie elu ọnọdụ dịka akara ya si wee dị. So na ebe ihe izu onye ahụ ga-eme bụ na ọ ga-ejebe dibịa, ọ bụrụ ụlọ ekpele, maka ilu niile ekpele fee ekpudo ihe ekpudo, ọrụ nke dị mma emetakwuru obi gị ọfụma gwa gị nke bụ eziokwu, etinye ya na ụdị ya ife. Ịchọba dibịa ma ọ bụ eze nwaanyị ga-agwa eziokwu, ọ ga-efe ị ga-eme. Daalụ. Ogbanje na eze nwaanyị dị iche, ofu Ogbanje ahụ ma na-ekele ọlụ ekele. Eze nwaanyị bụ ndị akpọrọ ka ha gwọọ ya, napụta ndị mmadụ na ndị eji eji na aka jifa. N'ime eze nwaanyị ahụ, e nwere ndị akpọrọ bịanụ ka unu mee sọọsọ ọdịnala. Unu ga na-eme ọdịnala, ịma ngwọọ ya, ịma napụta mmadụ. N'ọsọsọ onye a ga-enwe ndị ichie, nwee chi na ike nke ya, udo olufa na-enyefa nri. O nwere ihe bụ na mmadụ bụ dibịa eze nwaanyị, ọ ya agwọ ya dị iche iche. O nwere Ogbanje maka na Ogbanje erika. O nwere Ogbanje nke ndị na-eme isi ike, a na-achụpụ ndị agha achụpụ nye ha oche eje na laana. O nwere Ogbanje ma ọma obodo otu na-enyere nwatakịrị amụrụ ọfụ ma ọnwa agbọghọ nsogbu ka na Ogbanje efu kasa na ụmụ nwaanyị. O nwere ike nwa agbọghọ na-edebe nne ya, ọma nwe nsogbu ọbụla,
manwe nsogbu afọ ọnụma manwe nsogbu isi ọwụwa mana mgbe ọmụ ha na di nwa Ogbanje ya ebulite ụfọdụ kọma na-aga nwụọ iyi ya ndị ugbu anụwa asị Ogbanje ya bụ n'ụwa nke mbụ ya gara n'ụwa nke ya emesiki ya ike ya ga-abụ eze ọ bụ ụwa ọzọ ọbụla eze ụfọdụ aṅụọ iyi na di ya emesiri ike n'ụwa nke nna anyị ahụ ya ebe mmụọ dị nka ya ga-emesi di ya ike ibe ifu ya nwaanyị na-eti di ya ife ụfọdụ aṅụọ iyi na ya bịa ụwa ya ga na nwa nwa ya ga na ya abụghọ nwa ya ga-abụgide nwa mkpụsụ ụgwọ ndọzin ifu ya imesa ma ọ tụrụ ime na-amụ nwa ụdị ha ụdị ụfọdụ aṅụọ iyi ya chọzi ụtọ ụwa ya mesie di ya ike n'ọnwa mbụ na mesiri ya ike na ya nụ ha anaghị mụọ nwa ya anwụọ ụfọdụ aṅụọ iyi na-akpata ego mana mmadụ ama nri ya eri ọ dị be ndede o si n'ihe onye kwuru mụrụ n'iyi wee bịa ụwa Ogbanje amaka mana ozugbo o sigara onye ụdị ihe a dịsịa achọba dibịa ma ọ bụ eze nwaanyị ndị maara ihe ha ga-eme ya dozie na udo adị dịrị ezinụlọ ahụ ntakịrị ahụ n'ime ya dịrị ndị obodo onye bụ ihe izi onye ahụ ga-eme ije jụ ese gbaa afa dịka m kwuru na mbụ n'afa m oru Her Highness Native Dr. Mrs. Rita Ifeyinwa Nwafor abụ m onye okpuru Ọjịala na njikọ ọka lokal gọọmenti nke ndị Anambra ịchọọ inweta mmụta na nke m ịbata Abba eju afa kedu ebe Ezenwanyi Mmirienweilo ebizina pawalaịnụ Abba ebe a ka m si wee dị akara ekwentị ndị a ka ihe eji nweta m 081 4172 1459 maọbụ 090 48 30 21 91 akara ndị a ka ihe eji nweta m